Echitodere gị onye ọma na-ege m ntị n'ụbọchị nke taata. Ndị Igbo na-asị sị na alụ gbaa ahụ ọ bụrụ omenala. Biko geenụ m ntị n'okwukwu unu na ihe m ji wee bịa n'ụbọchị nke taa. A na-asịkwana na mmọnwụ anaghị ekwu ka mmadụ, mana this video exposes na mmọnwụ na-ekwu ka mmadụ. Kedu ihe mere na video anụnwa? A lot of people ya ama this story. Enwere omenala imogo ajụ ihe na-aga n'ime omenala na ndị be ha ife ya eme anya eyes right, eyes left, forward march. Ha eme anya ka ha sị na ha fọrọ nya bụ ihe. Kedu nke bụ na mmọnwụ na-ekwuzi ka mmadụ nke ikpeazụ a? Iji asị gị na mmọnwụ anaghị ekwu ka mmadụ, mana mmọnwụ na-ekwuzi ka mmadụ na nke ikpeazụ, which means na ha egwue na wayo niile n'idili egwu with omenala to the extent of reducing it to nothing. To the extent of reduce ya to nothing. Many people mana mgbe this scam bido iji gị ya wee lie so many people, mana something mere somebody jee na that place. Kedu ihe na-eme na a ya kpọrọ gị banye ebe ahụ after ha asị gị na mmọnwụ ya ekwu okwu ka ị na-anụ ihe ọ na-ekwu, depụta ikwucha mkpa gị mmụọ ga-echa gị ntị according to them, because mụnwa mana mmadụ dị ihe ahụ. Unu ya gere video ka unu kwucha the chibia na replies, mana onye ahụ ya na-asụ ya in their own local dialect, n'asụsụ be ha n'onu ndị be ha, so that onye kpọta gị ya na-akọwaziri ka ya na-anụ akwa ncha bụkwa Igbo. Just for example, ọ bụrụ na ihe ha aghọta, enwe ka ndị Nsụka esi na-asụ Igbo ha, ịbụrụ onye Anambra ihe ha na-aghọta ya, because na itoro na Nsụka o Igbo ka a na-asụ, asụ ihe 10 nụ 5 ma nụ 5. So onye apụtazi o capitalize na that 5 ahụ na ha anụ wesizi aka ọ interpret ya gị ihe mmụọ na-ekwu, because before he bido ha ajụgo onye ebe ka ewu. So na ha nwere mmadụ ka imogo ha station cha around that can be able to speak that language ya ha aghọta. Ịbụrụ onye Enugu for example, eje kpọta onye Ebonyi steeti, anwecha achọ one tribe na Ebonyi na-asụ that na ịma nghọta akwa Igbo, elesi na ọ bụ na onye na-anụ ya na nso wee na-akọwara gị asị gị na mmọnwụ na-ekwu, so that na ihe mmọnwụ kwu. That is it. Ha mụrụ na onye anụnwa ji kamera wee bịa n'ụdị ha nkata ya etoghe ewee gba mmụọ anyị na-asịkwa na mmụọ mmiri na Ezenwanyi nọ nka nọ ma nwa mama ịghọta, ewee gbaghee nkata wee toghe. Unu ya anụ the voice, unu ya anụ na voice a oyi voice nwaanyị, ụfọdụ na-asị na nwaanyị, ụfọdụ na-asị na nwoke, mana mụnwa na-anụ na voice nwoke nọ na that background. A lot of people sịkwa na mgbe gara aga na nwe ndị ejicha wee na 9 million, 7 million, 5 million, millions of naira na ha chọrọ ka ebe mmọnwụ na-ekwu okwu. Wee na-ajụzi ndị be anyị, growing up, enwere people assigned for this talk. Enwere mmụọ ndị mmụọ na-agwa okwu mgbe ahụ, and you know here is they will be the one to interpret. Ị na-enene ndị ahụ anya, ọ ndị aka na-asị gị na ha gwụ na akpa mmụọ ahụ possess ya onye ahụ, okwucha ahụ si ya kwuo, mmụọ ahụ pụkwa ifukwa onye ahụ omekwa ka mmadụ, mana at that point ahụ na-ezigozi ya agwụ na na-asị gị na agwụ na akpa ya. So that agwụ ahụ is automatically interpreted that he or she imogo na interpret ihe mmụọ na-ekwu, speaking the language of the gods to your own ear for you to hear. When I got so says na this thing wee zu mmadụ oshi. So nene this video, nene leave this video, share ka onye ọzọ wee fụ. Kenekwa m God. That mama nuhu na mere bu fake scam. Mama no, oye ta kele go. Mo ke bo. Mama o.
Yes, ma. No, onye bụ eze nwaanyị ahụ nwanne gị nwaanyị n'obodo Igbo si gị na-agba gị maka ya. Na onye bụ mmụọ nọ na mba wee na-eme ihe siri ike anọ many places wee na-anọ afanye chọrọ ya wee na-abịa. Bụ kene chi gị kene ụwa gị. Ekene m chi m kene ụwa. Kenekwa anyị mere iji wee mata direct place today. Ekene m n'ebe. Na onye fụrụ mmadụ n'anya gbaziele ụzọ ndụ. Na ya da-egbukwe mmadụ. Ya da-emegbe bute isi bịa buru ego. Na nye mmụọ. Yes, ma. Na ya na-eme nri wee na-emekwe ndụ. Ya na-emekwa akụ wee na-eme ụba. Onye ọbụla ihe na-atụ n'ọnụ. Gbagidere ọsọ ndụ jigide eserute n'ibenye. Bote ka nyewa bụ mmụọ ji wee gbuo onye ahụ. Aka bụla aka n'ibe onye ahụ chọrọ ebe na ya na meelu onye ahụ. Anyị bielu gị. Ebielu m gị. Ụjọ na-atụ gị na ya fụrụ ụjọ na-atụ gị mgbe anyị na-abịa ụjọ atụzina gị. Na onye ọbụla na-abịabeghị na ọsọ okwenye aga na chọọchị. Na ndị amụma na-abịakwabeghị. Lawyers na-abịakwabeghị. Ndị polisi, ndị amị, many people na ya na-abịabeghị ndị politicians. Na ya malili dibe wee rie akpa afịa. Na onwe problem mmadụ ga-eji bịa be nye amị ametewu onye ahụ na onye ahụ kwute na nke nye kwu. Anyị bielu gị. Na ya afụ ka ya na-agbago okwu na-emecha ka anyị na-acha ka ya ọ bụrụ maka na-afụnye nwa bụ mmụọ na-ekwu okwu anyị na-afụnye anya. Na ihe mmụọ na-ekwu. Yes, ma. Ifuru ofe aba na be ya. Yes, ma. Ọ bụba ka hapụ ịfụnye nwa bụ mmụọ na-ekwu okwu anyị. Yes, ma. Ọ maka egwu anụ mmiri nọ n'ime orimiri. O nwere mmadụ nwezi na karịa ahịa. Anụ mmiri bi n'ime ime orimiri achọ ka ya pụta. Na n'ihe mmụọ na-ekwu. Ọ bịa bụ na ya kpọrọ ndị ọha obodo anyị. Na n'ihe ọ na-ekwu. Abaja agba ofe anyị Fulani n'anya. Na n'ihe mmụọ na-ekwu. Umelu oge ana. Umelu nwaanyị anọ kukpo. Eze nwaanyị. Ma. Ezenwanyi. Na ya na-emeli gị ebere. Na ọ bụ na ịkwado na ị ga-ebere ọ bụ na ịkwadoro akwado wee bịa. Ọ ka ise mobara mụ ya bụ na ya ga-agwa gị ihe ahụfụ gị wee bịa gwa gị ihe maara uche gị elu ha. Mana nwere ajụjụ bụ mmụọ chọrọ ịjụ gị. Okay, ma. Obi ga anabatala be ya. Yes, ma. Mama. Ọ sị gewe ntị. N'onwe items eji akụrụ ya aka n'ụzọ. Okay. Ị na n'ihe mmụọ na-ekwu. Mana otu ya si afụ gị. Na ịkpata that items ahụ wee bịa. Na ya ma na ya jọsụrụ sị ka ya lute bịa ọdụ. Good evening, sir. Ọ sị gewe ntị. Na oke kwesịrị ilu gị aka na anala ọdas. Na mgbomgba ahụ eji akụrụ ya aka n'ụzọ nye ga-eji wee nabata gị wee gbazia gị ya eji maka wee gwa gị ihe ị ga-eme ọnọdụ adịrị gị mma bụ na-ewu dị ọcha ọkụkọ ọcha na anyị ọ na-ekwu nzu na odo ebụbụ ga-abụba awụ mme ji 4 2 gallon of palm wine. Yes, sir. Yes, ma. Na ihe ga-eji wee jụọ ajụjụ n'ebe ị nọ. Mana otu ya si afụ gị na ịkpa ihe ndị ahụ dozi wee nene ka ị ga-eji wee mee. Mọmi, emelọnụ m ka m bịa echi.
na ya ma ọkọ ya bịa echi ne ọsị gowe oge echi Ma? oge a na-atụ gị Mba, mba. ọkwa Ma? na ya na-emeli gị ebele Ọkwala ọ tụrụ ngwe. iburu ije anyị bịa na benye na okwu dị ya n'ọnụ Ọka gị na anya na-afụ ya ụzọ eze mmiri. Mama m ndị nwa mmiri n'isi anyị dere ọrụ. Nne. Ma? iburu ije anyị bịa na benye na nke bụ eziokwu eziokwu na ọ ka dịbị somehow dị ka na-echi eki benye ihe ọnwụ Afunu be ebe dị ụta before. na ya ka ibe igburu bere na ya ka bụrụ bụ ebe do ebe a ebe do mba nọ were mara ọfụma ọfụma na onye na-ejepụ ije ka onye na-ofe aka na-afụ ụzọ nene na-ebe mmadụ jedebere ube ebe ọ fụdebere ụzọ nene n'ilutego Okay, ma. Thank you, ma.